tie jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma gije ma ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye mmalite ma ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fantambaki fantambaki fada sikara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ okporo ụka bịakwa mmadụ Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma agụ ume ọdịnala ya dị Eze-Ana Ugochitubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye malite ma ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọma na abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya maka ndị amụrụ ọnụ echiri m ọzọ Eze-Ana n'ụbọchị tata anyị bịa n'ụbọchị tata isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu agba bụ ka anyị gwa gị ihe niile ị kwesịrị ịma n'ụbọchị taa yes ọ ka anyị gwa gị ihe niile anyị ji maka ya wee bịa isiokwu anyị bụ ihe bụ ịga ọfọ prayer gịnị wu prayer anyị na-ekwu maka 21 days rituals na-ekwukwazi maka gbasalụ spiritual exercise ihe ị kwesịrị ịma ọnya bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa nke agba nke abụọ ya ọ bụrụ na ị sọrọ gee nkụzi anyị kụzi yesterday wee agba nke mbụ ya ị gezie ntị na agba nke abụọ a ka ị wee mụta ihe ya abara gị uru maka ọdịmma gị ọnya bụ nkụzi anyị ji bịa n'ụbọchị taa mana bifo anyị gaba n'iru maka ndị ọbụta bụ izi ha na-anụ olu m echefuna dịka nsikọwala gị na mba Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu agwara gị ihe anyị ji wee bịa nkụzi anyị ji maka ịbịa n'ụbọchị taa anyị wee kwuo ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na
ọdịnala administration ụbọchị Monday na ụbọchị Thursdays ka anyị ji enwe a na-eji maka na ike dị n'okwu ọnụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị na ndị niile anyị na-arụ ọrụ mmụọ all over the globe. Ọ bụkwa na ị chọrọ ịbịa echefuna na kanselin anyị wụ free mana ịgba afa a na-akwụ ụgwọ. Nke ọzọ maka ndị na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa 14 days rituals anyị na-eme every month. Nke ọnwa Maachị a anyị ga-achịkọta ya na 19th. Then mana nke ọnwa April ọ bụrụ na ị chọrọ isonye, ndị mmadụ ebuku ego ọnwa April, ọ bụrụ na ị chọrọ isonye na ya aja mbụ n'elu ị forward ya 3 prayer request, then make donation token to the account number. Ịchatizie m na WhatsApp enye gị other details I need from you ka anyị nwee ike bukuo gị. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Then nke a bụ ihe ị kwesịrị ịma. Ka anyị gazie n'iru n'ihe anyị ji maka ya bịa. Nkụzi anyị ama karị 20 minutes, I can assure you. Mana gee ntị ka ịmụta ihe ga-echenji ya life for good, ka ị kwụsị ịkọta maka na ihe onye amara karịrị ya. Na agba nke bụ ihe anyị na-achọ ka anyị kọwalụ gị bụ ịga ọfọ bụ onye nwawa ikpe ekpere. Ndị ọdịna ndị Igbo na-ekpebu ekpere bifo ndị ụka ọbịa abịa, ekwuona m ya kwụsịkwa ya ike na ọ bụrụ na isonye n'ebe a na-aga ọfọ ifu na ekpere ka a na-ekpe. Gwakwa gị na ịga ọfọ nwere 4 department. Etu anwa ndị ụka ọbịa si wee bịa were ya na be anyị wee jee formulate ya their own method. Na ịga ọfọ nwere ngalaba ịnọ. Etu ekpere ịkpọrọ ya ekpere si nwekwa ngalaba ịnọ. Na nke mbugoro oje were nta ọjị ekene Chukwu okike ya praises. Ihe ọzọ ọ ya eme onye ji ọjị ya agụ n'ọfọ bụ doo na ya na-ayọ mgbaghara mmehie ebe anyị si mejọsị gbaalụ ọnya ka na-akpọ mgbaghara mmehie. Ngalaba nke ịtọ a na-agụ n'ọjị bụ ọyọzie amara dị iche iche. Ọyọ ọkụ ụmụ nwaanyị anyị na-atụ ime na-amụ nwa, na yọọ maka ụmụ nwa di ya na anyị, yọọ maka ndụ anyị, yọọ ka ihe ọma na-eme na gwurugwurube ndị ọzọ mee na be anyị, kwuo na ndụ anyị ga-adị. Ihe niile abụ prayer intention. Ọbịaje na nke ikpeazụ ọyọ sị okwubi okwu jụọ ihe a na-akpọ iji ogu. N'iji ogu ọ ya sị onye ji na ha ya dị ya were adazere mmiri asị ise, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya asị ise. Ihe ndị awụ iji ogu ọnya ka ndị ụka na-awụ a na-emebe n'ụka ka a na-ekwu back to sender. Ịghọtara ya? Maka ndị ọdịnala bụ akwụchasị onye si na ka anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Ịfụna na ihe ahụ a na-akpọ ịga ọfọ ọnya ka ndị ụka tụgharị kpọọ ya ikpe ekpere. So weda ma ị kpọrọ ịga ọfọ ma ị kpọrọ ikpe ekpere ofu ihe ka ọ bụ. Wee gwụkwa gị na nwere ihe a na-akpọ 21 days ritual. Na 21 days ọ bụrụ na ị gere ntị na nkụzi nkụziri nya agwara m gị na iweta akwụkwọ excise book, that is a foolscap or A4 size of paper. Gị dee ụbọchị ị na-ebido ya bụ ritual, ị dee ụbọchị ọ ga-eme 21 days, deeti ụbọchị ị ya akwụsị. Gị dee prayer request gị nke mbụ, nke abụọ, nke ịtọ. Gị chọta ego ọ bụrụ na ka aka ha, ọ bụrụ na ọtụtụ 200 bụ 100 naira bụ 50 naira, etu ọ bụ na aka gị dị. Ọgwụkwa ndị nwere ego chiti 500 nchụwa drọ, mana nke ọ bụla ị na-etinye ga-adị nọ. Ọ bụ 500 ọ ga-adị nọ, ọ bụ 200 ọ ga-adị nọ, ọ bụrụ 100 ọ ga-adị nọ, ọ bụ 50 ọ ga-adị nọ ka aka gị ha. I were ego ị na-achị na ya bụ akwụkwọ foduo ya. Ọ bụrụ na ị nwere ọlta idebe na ọlta, ọ bụrụ na ị nwere ọlta tinye na wallet gị ma ọ tinye na akpa gị na eburu nwaanyị. Ịgogodo ọfa everyday 21 days. And a gwara gị gị nwee time iyi eseti fonu m n'ala m iji abịa. Ọ gị na mmụọ na-aka agba. Mmụọ mata na every 6 o'clock n'ihi ebi n'ikpe ma ọ na every 3 nke abalị n'ihi ebi n'ikpe ekpere. O nwee oge ọ ga-elu ụbọchị iyi echefu ịfụrụ abịa dịka asị na-akpọtere gị maka na gị na mmụọ akaba gị agba. Imebe ya ọmama gị ahụ ụbọchị izi bido ọba adịrị gị isi, mana imegide ya etu anwa ebe a na-esi ụmụ mmụọ ekene m ụlọ kpọkuo ha. Mmụọ niile so si abịa n'oge gị na ha kara agba n'orukwa itucha afa ịyọọ ha just follow kwa normal ịga ọfọ ahụ. Imechaa ya ọ bụrụ na onwere nkwụ, ọ bụrụ iwu na ihe eji nkwụ ma ọ bụ nzu ma ọ bụ inwegodo nke ọ bụla ị nwere, ọ bụrụ ọka ndụ ka ị ga-alaịtịrị fine. Ị gwa ha niile na amụnyere ha ihe ka ha mụnye ihe n'ime ndụ, mụnye ihe n'ezinụlọ gị, mụnye ihe n'ihe niile ị na-eme. Ọ bụrụ na onwere ọka ndụ na ọkọrọ ka onye ihe ebite, ọ bụrụ cup of water ka eji mmiri na connect only that na mmiri a na connect fast mana ọ connect go the natural connect ya. Ihe anyị ji eji blood sacrifice bụ na blood dey very fast. Ịghọtago maka na o nwere life. Blood content that is connect faster. Ịghọta maka na spirit nọ behind each blood. Mana blood na dry kwa fast. Onye abatara ị na-achụ aja ihe mme a na-achụ from time to time.
hot na connect because evaporate mana it will dry. Evaporate, understand? It connect fast because it evaporates. But water doesn't evaporate like that unless it's under the heat of sun. Now, water connect too, but it's a little bit slower. So, I'm going to water kiji. Keep on, I'm going to water. I said, na mmiri bondo. No mmiri kiji bia. Pour mmiri ahụ 4 times. Is okay. Maka na ọmụ onye tụrụ ukwu ka o ji anaka ọkwa eziokwu. Don't tell them money nwere. Ihe ọmụ na ị nwere. You can turn it as a prayer contact. You know what? Then you may see nke awa. Ọ bụrụ na ego gudo ọfọ alụ 21 days. Mgbe ya akwụkwọ ahụ itiri, echefuna na ego ahụ itiri ebe a bụ na ọwa ego ihe aja. Ihe sara aka gị. Yes. Ọ bụrụ na ị n'obodo oyibo mana ị nwere ike ịchụwa aja ma ọ nweta ndị less privilege ị ga-enye the money. Ị nwekwara ike isendịrị m enwe ndị na-esendịrị m maka na anyị na-emesara aka na Ugochitubelu na temple almost kwa ụbọchị. Ọkụ ihe dị ka ebe 2-3 da ịfụ na ndị mmadụ ga-eju ebe a ga-eri ma ṅụọ mmanya dị iche iche. So ihe ị ga-eme bụ inwe ike isendịrị ya mana ọ bụrụ na n'obodo ị ga-emewu ya n'onwe gị ma ọ na ị nwere ike ijenwu na charity no problem. Ọgwa na ihe ejewu ị nwere ike were ya bụ ego if real beggars, I mean real beggars, ịnweta real beggars i were ego a kee 4 different real beggars. Ihe ị needire to touch lives. Ihe ị needire the happiness ha nwere account ọja awụsara aka. Ịghọtara ya? Then imesịa nke anwa iweluzie akwụkwọ ahụ ide that your prayer request tinye ya n'efere. Ọ bụrụ na i nwewe ihe dị ka efere stainless efere stainless, this flat stainless, itinye ya na ya mụnye ya ọkụ onwucha ọfọzie sọ achisie efopịa n'ikuku. Ịghọtara? Ịdụ igo mmụọ ozi. Ịghọtara ya? Nke a bụ etu ihe esi weta na conclusion. Nke ọzọ m gwara gị ma gbasara spiritual exercise. Agwara m gị ya na-enwe mgbe ọbụla ị na-ewezigo onwe gị kwuo okwu maka ndụ gị, kwuo okwu maka ezinụlọ ka gị na mmụọ kpaa nkata. Agwakwara m gị sị gị na onye ọbụla bụ onye adịghị ewepụta obi aga ọfọ maọbụ ikpe ekpere. Akwụkwọ ndị ụka ọbịa kwuru sị prayerless child is a powerless child of God. Prayer is so important. Ndị Igbo kụziri ya na onye Igbo pụtara ụtụtụ ọbụla ọ na-ejebe mmadụ na-ebu ụzọ dịgoro tụọ nzu. Ịghọtara ya? Tụọ nzu maka na nzu uwe ife ọma na aka mmanụ nzu ama unyi. So ị ga-ebu ụzọ jegoro gụọ ọfọ kwubie okwu n'isi gị n'isi ezinụlọ gị befe pụọ na be mmadụ. Ịghọtara ya? Onye ọbụla a na-ekpe ekpere the powerless. Nke ọzọ ọbụla elotukwana na akụkọ a na-akọrọ anyị mgbe anyị na-eji akwụkwọ ndị ụka ọbịa Jizọs ndị ụka ọbịa na ọ na-anọgide mgbe ụfọdụ wezugo onwe ya n'etiti ndị mmadụ jee ebe ọ ga-anọ wee kpee ekpere. Ịghọtara ya? So ihe mmụta dị na ya bụ the importance of ịnọ na iwezugo. Ọ ga-enwerịrị oge gị na mmụọ ji akpa nkata. Very important. Ịghọtara ya? Edefukwana nọ n'ụdị ọnọdụ dị etu a ka a sịrị ya na Peter, James and John gbagoro n'elu ugwu ka eje kpee ekpere. N'ebe a ka a nọ wee fụzie transfiguration wee fụ ma Moses and the rest of them. Ịghọtara ya? So nọ mgbe Moses a na-ekwu okwu ya bụ ndị nna nna ha maka na Moses adịchagoro before oge nke Jizọs ha na James and John. Ịghọtara ya? So ọ bụrụ na ị na-ewezugo onwe gị nwee mgbe gị na mmụọ ji akparịta nkata n'ụdị ọnọdụ dị etu a ka that so called transfiguration nwere ike itake place n'ime ndụ gị. Mgbe a ka ị nwere ike ịnụ onu ma ọ bụ zute ndị nna nna gị ha. Nke bụ eziokwu na-agwa gị. Achọrọ ka m were ihe anyị mana Baịbụl wee mara gị atụ. Ndị ma nkụzi mmadụ na-eji ihe mmadụ ma wee mara ya atụ. Achọrọ m ịmara gị atụ with other spiritual explanation because you might not understand. I understand na ndị na-eso m o nwere ndị ka nọ na kindergarten level, nwee ndị ka nọ na primary level, nwee ndị nọ na secondary, nwee ndị nọkwa na mahadum university level. So therefore mma like ndị akụzi nkụzi ma ma atụ with ihe ịma ka i wee nwee ike ghọta ya nke ọma. Ejirigo m transfiguration a wee mara gị atụ sị gị na mgbe Jizọs ndị ụka ọbịa nwere Moses na ndị otu ya bịakwutere ya during transfiguration bụ n'oge o wezigara onwe ya n'etiti ụmụ mmadụ maka nkwubi okwu. Ịghọtara ya? So na ọ bụrụ na gị nwere onwe gị na-ewezigo onwe gị n'etiti ndị mmadụ ị ga-enwe ike isi n'ụzọ na-etu a wee experience ihe akpọ transfiguration. Ihe akpọ transfiguration bụ mgbe ị gbanwere na mmụọ wee nwee ike ịfụ ihe na-eme na the other divide. Understand? So ọ dị ya ka akpọrọ ndị ọcha kpọrọ transfiguration. Ịghọtara ya? Ọnya bụ ndị akpọrọ transfiguration. So ihe na-achịkọwara gị bụ na
ọ bụrụ na ibido mebe spiritual exercise, put me anywhere, ibido mebe spiritual exercise, you will counter ihe a na-akpọ transfiguration. Yes, ọ bụrụ ọzọ na ịfụrụ ya n'akwụkwọ asị transfiguration, ọ na-eme n'ime ndụ mụ na ndị mmadụ na ọ bụrụ na ikwelu. So that transfiguration a ga-eme n'ime ndụ gị bụ na ihe ị ga-eme bụ ịbịa bido spiritual exercise, nye nwee particular time gị na mmụọ na dị aka agba ilu ha na mgbe a gwara gị follow that normal method of prayer. Ị bịagoro gwa ha na oge gị na ha kara aka n'omego gịnị n'ọruo, gwa ha sị ya na gị nwa bụ Ifeanyị Okonkwo nwa Emeka Mbadiọgụ na-ebịakwa n'ụbọchị taa ka gị na ha nọrịa. Ịkpọ Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Echefukwana ịkpọ Chukwu Okike, echefukwana ibi ekpere gị, ibi okwu gị na ịga ọfọ gị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, maka na aha ya bụ karịcha. Ebe Jizọs ndị ụka ọbịa bụ the Messiah to his people. Ọ bịara maka we Africans, ọ bịara for his Messiah for his people. Ịghọtago? All the letters edere to Romanians, edere to Ephesus, edere to Corinthians, ndị a niile bụ ndị be ha. O nwere nke edere to Africa. Ịghọtara ya? And na mgbe ahụ o nwere nke edere to Egypt. Echefukwara na Egypt bụgoro one of the civilized nations even before Capernaum. Ịghọtara ya? So mana o nwere they didn't address to we Africans. Mana anyị ihe ndị Europe jiri anyị mgbe ha na-achọ dị ka ha bịa colonize anyị, ha wee buruzie okpukpere ha ka ha bịa colonize anyị wee enslave anyị ka anyị wee nwee ike wee sonye n'ọnọdụ iwu e nyere ha. Mana ihe chọrọ iweta n'ebe a bụ is a bringer of message to his people, is a rabbi, agree. So mana ihe na-achịkọwala gị bụ na ya nwa na onwe ya kwuru na o nwere chi nke ahụ nke zitere ya bụ the father of all. Echefuna ide ebi ekpere gị, ịbịa ịyọ gị na ịga ọfọ gị n'aha ya bụ Chukwu Okike. Ya na mmadụ adịghị ama aka, ya na mmụọ bụ na adịghị ama aka, mana ọ na onye abụ the unmovable mover. Ịghọtara ya? So onye ka m na-achịkọwara gị, ịkpọkucha Chukwu Okike, ịkpọkuo mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, the entities of powers, principalities and powers, ndị elders, ndị Igbo gbọrọ, ndị egere na ndị mbụ, naanị ka ntana, ndị ichie, kpọwa ha. Kpọwa mmụọ niile so gị, mmụọ niile so-chi gị, mmụọ niile na-emere gị ihe, mmụọ na-eso gị, mmụọ na-atụ anya ekele n'aka. Kpọwa ogwugwube nne gị, kpọwa ogwugwube nna gị, kpọwa mmụọ niile gị na ha so, ndị gị na ha so bi ụwa, ndị spiritual associate, call them, maka na ha ga-akwụdoro unu oge mkpa. Ịkpọcha ha, ịgwazie ha na ịbịakwa n'oge gị na ha ji anọrị. Ịtụcha ha afa, ịnọrụzie, ịyọbazie ha, ịyọọ ha ebe ọ bụla isi mejọ n'ọkụ nwatakịrị bụ ị na-asa ahụ n'afọ. Yes, na-etu azụ ya esi gara ịga agọ mmiri, na-etu aka ya esi gara ịga agọ njọ. Ịyọcha ha, yọọ ihe dị mkpa, ịyọcha ha wee yọzie ha, sị ha biko ha mee ka ihe ị na-ayọluo gị aka ha gbaalụkwa gị, ma gwazie ha biko ebe ọ bụla isi mejọ ha gbaalụ gị. Yọzie ha sị ha na ihe ha ga-emerụ gị karịcha bụ ịdị sure ime na onwe ebe isiri mpere ha kụziere gị. Then ikwuchazie isi ha gbazie nkịtị sị ha kedu ihe ha chọrọ ka ị mee, ha kwube na gị nwa bụ nwa odibo ha na-ege ntị. Ịgba nkịtị for a while. Enwere ndị ga-anọ ebe anyị nwere ike ụlọ ebuchara gị ịlọ nlọ a ga-esi na akụziri ihe ịlọrọ abụrụ ọdịnala nlọ. Nwere ike nọ ebe anyị baa trans, ịnwekwara ike ị na ebe anwa inwe voice, ịnụwa voices, ma ọ ya intuition adị more active, ezie gị ozi through intuition perception. Ịghọtara ya? Then whatever means eji wee zuru ozi bụ nke ihe withstand wo. Ọ bụrụ mmadụ niile ga-withstand wo the physical presence of a being. Echefuna na enwe clairvoyance and clairvoyance. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ nọọ mgbe eji enweta meseji bido mebe kịta n'ịlụrụ ọrụ mmụọ chụọ aja abụrụ odolited, imesia ya back it up with this thing. Echi watch video in full jee na my YouTube channel watcha ya. Echefuna our number 0805 78 37672. Ya gazie.